IVF tupu efere nnyocha, tupu ụlọọgwụ ọmụmụ. Gịnị ka a na-eme oge nwaanyị na-atụbeghị ime ma oge anaghị aga? Ndị Igbo chọpụtara otu ogbugbo, ha kpọrọ ya nwunye maka nwunye. N'otu oge gara aga, n'otu obodo ndị Igbo dara nnọọ jụụ, enwere otu nwaanyị aha ya bụ Nnenna. Nwaanyị bụ sọ mma, nwee akọ na uche, nwekwa obiọma, ma ọ bụ nwaanyị aga. Ọtụtụ afọ agaala kemgbe ọ lụrụ di, ma ụlọ ya ka dara nnọọ jụụ, na-enwebeghị ube nwa anọrọla. Awuu, o teela ọ lụrụ di ma enwebeghị ube nwa anọrọla n'ụlọ ya. Anụrụ m na ọ bụ mmụọ mmiri, ya mere na ọ gaghị amụ nwa. Asịkwa m, gwanụ m o nweela nwaanyị marụrụ mma ka ya hụtụrụla na mbụ. Ya bụ na aha Okeke ga-efu, ama ya ga-eshi ka ogene ewu nwoke mmadụ. Otu a ka ndị mmadụ na-esi ata murumuru tanye ya na ntị Nnenna, ma n'ụzọ ahịa, ma n'ụzọ mmiri, na ụzọ nkụ. Asịrị na-arị ibe ya elu n'obi mwute ma n'obi isi ike. Nnenna gara na nke otu dibịa, onye si ya ala mmụọ gbachiri nkịtị. Dibịa nke abụọ ọ gara hụ bụ onye gbuwara ya akụ nsugbe. Akpa nwa gị mechiri emechi. Isi edere ya n'elu, ma o jidere onwe ya, mechie anya na mwute. Anya mmiri tapụtara n'anya ya, ma ọ kụrụ onwe ya aka n'obi, bilie lawa. Di ya bụ Okeke bụ nnọọ nwoke nwere ndidi kemgbe afọ ndị a garala aga, ma obi ezubeghị ike n'ihi na ndị okenye na ụmụnna ebidola jụwa ya ajụjụ kemgbe, ma na-agwa ya, nwoke adịghịkwa mma ifu efu. Gịnị ga-eme ma ọ bụrụ na achọọ gị taa? Onye ga-anọchi gị? Ị chọrọ ka aha gị fuo? N'otu abalị ọnwa na-eke, Nnenna kpọrọ di ya, Okeke dị mma, ebe ọ bụ na chi m kechiri akpa nwa m, ọ baghị uru ka anyị pịawa n'ọnwụrụ anwụ ihe. Aga m alụta nwaanyị ọzọ na onye ga-abụkwa nwunye m, n'ihi na ụmụ ọbụla ọ ga-amụta bụ ụmụ m. Aga m ewere ha ka nke m. Okeke, onye na-atụghị anya ụdị okwu a, lere nwunye ya, mepee ọnụ ka o kwuo okwu, mana ọ maghị ihe ọ ga-ekwu. Ya agbachite nkịtị nwa obere oge. Nnenna, ị nwere nnọọ obi sara sara. Ọ bụrụ na ọ bụ ihe ị chọrọ, aga m akwado ya. Nnenna kụsiri ume, wee kupụ obi mgbawa na arịrị ririla ya kemgbe ụwa ya, ma obi ya siri ike n'ihi na ọ kpachala nkata ihe ọ ga-eme echi ya. N'echi ya, Nnenna ji ugwu na ikikere di ya nyere ya gaa n'obodo ọzọ họrọ otu nwata agbọghọ aha ya bụ Ọbịageri. Ọ kwụbiri ụgwọ isi ya site n'idobe ego isi nwaanyị n'ụkwụ nna ya. Ụzụ tụrụ, ọ bụghị maka Okeke kama maka Nnenna, n'ihi na ọ bụ ya bụ onye lụrụ nwaanyị. Oge Ọbịageri lọtara di, ọnụ bidokwara kwube, mana ugbu a sọsọ ugwu ka ha na-akwanyere Nnenna. Nnenna alụtala nwaanyị ọzọ, ama ya agaghị eshizi ọzọ. Ka ọ gachara ọnwa ole na ole, ebe n'ụda bụrụ jụụ na mbụ bidoro nwewe aṅụrị. Ndụ ọhụrụ batara n'obi Okeke n'ihi nwunye ọhụrụ bụ onye ahụrụ. O wetala ndụ. Nne nwata etetala. Ọnọdụ a ka na-eme Nnenna ka ihe onyonyo. Ọ mabeghị ma ọ bụ n'ụlọ ya ka akwa nwa na-ebe ka ọ bụ ebe, dịka ọ na-elele nne na nwa. Nwa megharịrị ahụ dịka Nnenna bịaruru nso, dizie ka ọ matara
obi nwaanyị kpepụtara ya n'ekpere. Nne kuru ya, ọ makwa onye bụ. Nnenna kpere ekpere n'obi ya dịka ọ na-elele nwa ọhụrụ. Chimbachiburu nkịtị na mbụ, mana ugbu a site n'obere ndụ a ala azala m. Mama, ọ kpọrọ gị nne ugbu a. Nwa m, ala nwa ọmụmụ, echetala m n'otu ntabi anya ahụ. Nnenna chefuru ogologo afọ niile ude na ekpere abalị niile, nkọcha niile, ha niile zizara ozugbo ahụ. O nweghị ekwe kwuru ya, o nweghị arụsị kwubiri ya, mana eluigwe n'onwe ya ma Nnenna abụrụla nne. N'ala Igbo, ọ bụghị naanị ọmụmụ ka a na-amụ ndụ, a na-ahọrọ ya, a na-ekekwa ya eke, ma na-enyefekwa ya mmadụ site n'afọ ọzọ. Ka aha Nnenna siri nọgide, ọ bụghị n'ọbara kama na ịhụnanya. Ụdịrị ihe a nwere ike ọ gaghị adabacha na ntị gị nke ọma, mana ọ bụ ụzọ ndị Igbo si egbo mkpa ọmụmụ. Ọ bụ ụzọ esi amụchitere nwaanyị aga nwa, nke na-eme ka aha maọbụ ama hapụ ichi echi, ma nyekwa nwaanyị na-amụtaghị nwa ugwu. Tata, sayensị ọlọrọ ọhụrụ enyela anyị surrogacy IVF. Enwekwara ike enwe onye ga-ekwe ka ejiri akwa nwa ya nyere ezinụlọ nwere ihe iche aka n'ihu n'ebe ọmụmụ dị aka. Ma ileru anya, ị ga-ahụ na amamihe mba ndị dịka ndị Igbo gosiri anyị na ọchịchọ ọmụmụ, ọchịchọ nke na aha ga-eburu ezinụlọ gawa maọbụ anọ. Naanị ihe gbanwere bụ usoro esi emezi ya. N'akụkọ anyị bụ ike Nnenna bụ sayensị nke ya, mana taa amamihe yizi awụrụ ọhụrụ. Ọchịchọ ahụ a na-enwebu n'akụkụ ọkụ na mgbe mbụ na-agagharịzi n'efere nkụwa na mgbuke. N'ime efere nkụwa na ọkụ nnyocha ka mkpụrụ ndụ na-alọghachi. Otu ọchịchọ ahụ otu ihe ịrịba ama. Naanị usoro bụ ihe gbanwere ya. Gburugburu ụwa dum, n'ire dị iche iche, ya na agwa akpụkpọ ahụ dị iche iche, obi ka na-achọsi otu ihe ike: ike ndụ, ịzụpụta ndụ, ya na isonye na ihe a na-eme, ịdị ka ibe. Eji m aka na idenyere anyị aha gị. Biko nye aka ma fesaa ozi anyị ji bịa. Udo dịrị unu.